Unu afụgoro na nwanne anyị Ebuka n'ọla anyị n'ekpere. Ee, God na-aza ndị be anyị ekpere. Anyị digoro ka egbuo onwe gị ji na mmanụ. Daizi ka igbuo ụmụ nwe gị ma mma. Afọ m ebe nwanne anyị nwoke Ebuka na-atọ ọlụgharị n'ala na-espik ịtọ ọgụ ọchị daa mbụrụ. And I don't know 100 days fasting. Hey, Chineke. Hey, God. Chineke onye ebele. So, you need to go to the Gabiga if I need before you go where Zag where solve all your problem. Calamajog, Papa Mologene. Obon is actually Walketana. In a fasting before Papa get. I'll solve all that problem. That is in a Pogodo wagon to before Papa I solve all of every basic need of life. All my that in all happy in that thing. Now, a loyal adegema. They do the gold in a one night working they go to the fry outside Nigeria. I just say, or what or call speak in tongue. Before problem where they solved. Okay? And don't not check it for on Javekita or Bata. You are going to only speak in tongue now. What to call me? Obuno de Chaya Bata. Fuel Adana Nigeria. Dollar Adana Nigeria. Economy Nigeria. This stable. For any herdsmen bushes in the Pratun and the Benue. And every part of this country, man, the banditry, man, the Gaddafi and the terrorism and the Boko Haram naturalized Nigeria, even enough. On Loja Chaya Batakitana, issue of the land and Ango Para, a stop. Do you understand me? Oja Chai Kitty Hope all the Bekitana, but I wasted electricity in Nigeria. Oje Chai ha the old Ojevekita Apota, a Bazan and Gimabu member of Zion, easy from Abuja travel to eastern Nigeria. A man and then up in Arman for you. Affair? No way enjoy you. Can you do a boon while I practice if I Bible over? If you want to pray, go into your room and lock yourself. Now your father got no because I've done a fair boon practice here. A pastor got bought joint paper or put on a public and a camera. And he believe on a Taraga fan, no match I solve the problem. A match I fan in no trip easy. I had gone on moon before. One have to go back on because I need the testimony. Lovette, how far can you send the Lovette? You know, will only send the equal is in because of envy or jealousy. Manega Fukolo colony look at things is getting out of hand. The chunk is sweep under the carpet. You don't know the mystery behind the key. That man could only send the lien. Attitude ayada nozia. Chaka chaka. Wanya umo japanyama. Emechalasina unye na ya vitulego. How far? You only send. Kedife na emedu wabundi popu. Nah, like or a try and kedife na emegi. So he believe you can even Ebuka na to carry on pot of corn, no problem more gas of Nigeria. That is it. See on do. Say sorry to yourself. Say sorry to yourself. Before I solve a problem, okay? That God will need to go do okay. For he does only to go keep on with a mantle. But somebody chopota that if I did your basic need of life, it's all alone, it's all bamuto, it's all one, it's all patego. If your government and solve that problem, not to buy prayer, not to buy fasting, not to buy going on night vigil, not to buy going out with mothers. If any you're not today in a fasting, now you're in my government and I solve enough. And religious leaders actually against you. Can call up a leg of a malo, my that in a born too much, no quality affect your mental health too. Oh, quality affect kidney, oh, quality make yavosa, oh, quality email immune system affect. In a fasting money, they lazy bunny. A bomb is booming now, Milana.
nekwe gị na ọya nke bụkwa ọya abịa ka ị ga-afụ the main reality of life. Ị na-akwa eme fasting dịkwa sure na ịma ya health status. Fasting dịkwa mma ọ bụla nkwa sọsọ ndị religion na-eme fasting. Mụ nwa n'ebe a nọ kata mee fasting because of my health, because o nwere fasting na-alụ mana before ị na-emekwa fasting dị sure that na ịma your health status. Imekwe shi na ịkụta ụtara babi ime ahịa. Ama m ife nji agwa gị ife a. After your fasting ka eke isi n'onwe gị anya. During that you are fasting ị na-aṅụ mmiri ọfụma ka ị na-eme dry fasting ka ị na-eme that dry fasting ka e wee solve ọlụgo problem nwa ị na-asị na o ji gị. Kedu ya state of health, kedu ịma ya health status dazi maka alụ gị si ọnọdụ si dị. O nwere ike inwe too much gas n'afọ gị ị na-eme fasting. Inwe too much acid n'afọ gị ị mara ka lean of your stomach si wee dị mana ị na-eme fasting today echi niile ime gị ọ banye gị ọsa develop to cancer. That time ka ị ga-aghọta na reality of life is a reality of life. Also Ebuka jebe Jerusalem, jebe na tomb of Jesus, jebe na statue Peter, jebe na river Jordan, jebe ebe nwanne ọ ya kwa solve gị that problem. Isiokwu na-agba agba ndị anyị ga-apụta na-agba gị ya ifere ife ọ na-eme ife a niile bụ waste of time because ife o ji emewu because of the kind of country anyị si na ya wee pụta. Pastor n'one ka ifunugo from Germany jere ebe ahụ na-eme ife ọ na-eme. Pastor n'one ka ifunugo from France jere ebe ahụ na ọ na-ekpere ndị France ekpere. Pastor n'one ka ifunugoro from China, from Vietnam, from Korea, from Japan jere ebe a kịta. Name them. Pastor n'one ka ifunugo from Canada. Pastor n'one ka ifunugo from Norway. Do you understand me? Jere kịta make it ife ifuru ọ na-eme show na-emere gị show na-emere gị abrakata bra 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 bra. It will not solve the problem. But the reality ga-abịakwute gị. You will remember that onye dị ka m and so many of us na-agwa gị eziokwu. Time shall tell. Nwanne m pụtaba na superstition onwere ebe o ya eduje gị. For all this religious belief Africa ji aka ya because na anyị nọ n'obodo a called Nigeria. Failugoro onye ukwu, failu onye nta. Emechara gị ekpere imechagoro dry fasting. Ị na-travel ọgwụkwa a na-solve problem of fran hair smell. Fagara na-apụ mụ na gị on daily basis. Were enrich their self. Ya mesịa.